Hello, good people. How are you guys doing today? Okay. Um, ihe a wụ meseji for Genevieve Nnaji. Unu ahụ na ihe mege recently maka Genevieve. But na ndị ha amadị m ebe a hidere Genevieve and the hide na ihe a ka m jiri matala mgbe akwụkwọ nsọ sịla the rich man na ọ ga-afịa ara ije heaven. Ọ wụdịla ọwụla rich man agadi eme ka heaven. Na ọ ga-aka na ọwụ this kind of a thing mgbe onye kwesịrị ịzọnye na ihe na-emeghị ọwụla ịnọ out of reach for the person to help you ọ ya wụ mgbe ahụ wụla onye ahụ agadi eje heaven because ịnọ out of reach because ịdị rich like ifilele dị high because of that ịnọ ndị nọ na lower class na adịdị our level ifuru o mee gị nọ far from them ndị ga-ehepụ gị ga-anapụta gị from ihe na-eme gị dị spiritual ọ bụrụ ihe a na-agwọ n'ụlọ ebe ya etinyere gị na ọ bụrụ dị ha na-agwọla nke ndị psychiatric wụrụ ya ihe a dị spiritual all spiritual matter o nidiri tackle spiritually. So if you get message a tụsa anya aka Genevieve Nnaji amadị m ma ọ nwere family o nwere ụmụnne ha kpọọ ka enwe ike deliver ya complete no matakwala ekpere m ekpere dị isi a akpọla m Chineke ejile m wee atọ ya agbụ but unu kwesịrị ịma na onye aghara lai onye nwere mental na ọ bụrụ na ị kwesịrị 101 enwere ihe ekwesịrị ime to that person ọwụdị eziokwu la ekpere ebe ọbụla onye nọ na m ebe m nọ wee Chineke yuzo wee tọọ Genevieve agbụ but enidiri ka ndebe ha kpọọ ka nwe ike gba anyị ha ga-eme ka enwe ike round up that prayer then ka ihe niile dị mma. Biko ndị Nollywood ọzọ ana m ayọ unu na-aga biko dị prayerful. This world is evil now. Be prayerful wherever you are. Na-ekpe ekpere ọfụma unu aghọrịla Chukwu unu aghụghọ because iji aghụghọ efe Chukwu ọya mgbe onye irole eme ha pịa ihe ahụ ha enweta gị but ọ bụrụ na iji na-efe Chineke n'ime mmụọ na eziokwu dị serious with God or dị serious with you biko ọ dị very easy ịsa abụkwanye Chukwu anya biko unu ekwela ka ekwensu nwee mmeri unu ekwela ka achịa unu ọchịla all these good things Chineke bless unu with na abịazi at the end of the whole thing abịa kọwa story check anya na ọdịdị mma. So biko kpọọnị ada onye ọ gaziri ka enwe ike bụ na unu ga-eme. Thank you, bye bye. Tụsa ozi na tụsa ya na share anya ka enwe ike rute ndị o kwesịrị irute aka na n'ụwa. Ezi enyi anyị nwere bụ Jizọs Kraịst ọ gaghị ekwe ka ihere mee ndị ya ọ ga-echekwaba gị n'ọba aka nke ya n'oge niile kwa ụbọchị. Father, in the name of Jesus, in the powerful name of Jesus Christ, Father, I thank you for this day. Thank you for the gift of life. Thank you for the life of Sister Genevieve Nnaji, the great actress. Thank you, Father, for her life. I reverence your name above other name. You are King of Kings, the Holy One of Israel, the beginning and the end. I worship you. Thank you, Father, for the gift of your life. Thank you, Lord, for her life, oh Lord. For I know that you are the one who created her, and when you create her, did not create her with you, that means I stand on the oracle, I stand as oracle of Jesus Christ, and I come against all the plans of the enemy. Father, anywhere Genevieve will come short of your glory, forgive her. Anywhere I come short of your glory, Father, forgive me. As I go into this prayer, I cover this arena with the precious blood of Jesus, and I cover Genevieve with the precious blood of Jesus. I cover myself with the precious blood of Jesus. As I go into this aggressive
prayer. I pray that God of Elijah will take control. We pray that God will fill me with his power, the power of God, anointing of Holy Ghost. Fill my body, soul, and spirit as I go into this prayer. And as I pray for Genevieve, may the power of God fill on her. Let the power and the anointing fortify her. As I go into this aggressive prayer, I cover her with the precious blood of Jesus. And I raise a standard against every plan of the enemy. For the Bible says that we should call upon God in time of trial. Father, in time of trial, I call upon thee. I commit Genevieve Unaja as I use her as a point of contact to get to God. I pray that you send healing power upon Genevieve Unaja. Whatever the problem is, I don't want to know. God has given me power to bind devil and he shall flee. He has given me power to march upon serpents and scorpions, and nothing shall harm upon me or upon Genevieve Unaja. So I stand on the rock, which is Jesus, and neutralize any arrow of sickness, arrow of mental problem, arrow of madness, arrow of mental illness. I cast it out of your system, out of your brain, out of your body, into abyss of destruction. Let it burn you until the second coming of our Lord Jesus Christ. I fill you with the power of Holy Ghost. I cover you with the blood of Jesus. I cover your brain with the precious blood of Jesus. Any evil witchcraft spell cast on your brain, I cast it out by fire. I cast it out by fire. Holy Ghost fire begin to consume every evil altar, witchcraft altar, demonic altar that is planning evil against you, making you to be mad. Today, I cast that spirit out of your system, out of your brain, out of your body, out of your environment, in the powerful name of Jesus Christ. And I pray today in the God of Shemaiah, I pray that for the God of Elijah will send healing power upon you, because anybody a son of man has set free is free indeed. Father, I pray for Genevieve deliverance. Let there be deliverance upon her, a complete deliverance in the mighty name of Jesus Christ. May you be healed, Genevieve. May you be healed in the name of Jesus. Upon Mount Zion there shall be a deliverance. Let there be deliverance upon your life in the mighty name of Jesus Christ. I rebuke evil arrows, manipulations of witches, evil altars, witchcraft altars, demonic altars, every evil spirit, witchcraft spell, evil altars, witchcraft spirit, evil arrow, wherever it's coming from. Is it coming from your village, your father's village? Is it coming from your mother's village? Is it your friends? Any evil man or woman, evil lady or evil man, or anybody you disappoint in marriage, or anything that the enemy has done that they swear to make you mad, I rebuke it in the name of Jesus. I cast it out of your system, out of your body, out of your life. You will not run mad. You will be alive and you will stay strong. You will not die and you will not run mad. In the mighty name of Jesus, I rebuke that evil powers and evil arrows in your life. I cast them out. Whatever the enemy has planned to you, I render it powerless in the mighty name of Jesus Christ. Father, receive all glory. God of Elijah, you never fail me. You say I should call upon you in time of trial. Father, in time of trial for Genevieve Unaja, I call upon thee. Father, send healing from above upon her. Let her receive her healing, complete healing, in the mighty name of Jesus Christ. Amen. Thank you, Father. May you reign forever, Lord. Prayers continue.